witnessing the arrival of Justice Charles C. Oka to the SS Peter and Paul Church, Mbago, Enobodo, Umweri, for the Thanksgiving in honor of the daughter of our brother, High Chief Barrister Jekwu Anikpe, Nigeria. Minister of the Supreme Court of Nigeria, I will explain the area of the chief. The one who comes to the Victoria Park, but what I want to say that nobody doing it. I said it's going to be a good year to live in Roma. If not getting what you will have, no lawyer, I still give him Babylon Mason, and now you're everybody when I JP. Okay, for the second. of the celebrant.
several things you can like and then I don't want to say, but I'm not going to say. Please let me understand that this is money. Karena kita belum kayak boleh keluar buat kita di sini dulu dia berseluruh Tuhan. Ini perhatian daerah, ini perhatian white. 1,000 on a joker, yes father. 500 on a joker, dollar on a joker, yes father on a sofa. Apa tu calon?
barista Bukan na Anikpe, first thing you put na ego member of a Nigeria. What is it? I take the work to the other. So many but they never graduated. You can see and I call that you can see Maria. Let the Lord to be seen. What you say, you are now. I padu akan kuat lepas. I get to know what it is. On I don't know akan kuat lepas. Image of, especially financial. Apa di siapa? Okay, mana dia baru mana? Orang tahu lo, kau selalu tu ni dibantu. And apart from that, ibu tahu host, wine, dah mungkin. Nah, kan lupa lo. Yang muda aku baru mau cerita juga. Kamu ini kau satu lebu, ibu tahu yang dia dah kemas. Ibu full lebar, ibu mak dia, ibu mak pun tahu dah ada ni hari. Ibu maintain lebar tu sustain dia, ada hari. Maka tu pada kita ayat yang ayatnya bosok. Ya ibu nak yang pikir, kami tu minum di bahasa lebar rumah. Kita lupa di sini, apa macam aku beri dia lebar. I pada you gitu. Aku which is 100,000. We get about 10,000 naira from now. We get what I best. So that we have to give it to one kind of cement. What do I do? I did 14,000. So the Lord is involved. Thank you for reaching out. Thank you for religion. Praise the Lord. Hallelujah. Praise the living God. Hallelujah. So to be with Jesus. I'm very happy for our father Augustine. One on our lips.
onye ahụ ọma nwere ibe na-eme apalas ọma na-abịara ọ nwere nke ịhụ na-eme na awalisi na na-ebịara asị ndị ahụ makọrọ ya ọma so ndị be anyị SS and Paul nwere ekele m nwere ekele m mgbe e mere anyị parish bụ SS and Paul kwa parish ọ esi mfe ya na nke bishọp isudu ekele ya ekele because na anọ na sistem ụka mara ebe ọ bụ bụ inwe nwa parishes n'obodo anyị nọ since anyị enwere ya bishọp isi ụzọ wee bịa echọpụta diocese wee mee SS and Paul parish adịgodo kwuru ọmụ St. David's ọmụ omebiga parish ọkwa nnukwu ibe ka ọ bụ mana anyị amarọ anyị bụ ndị be anyị n'ọma amarọ wee na ọdịmwute ka anyị si wee bịa ebe a kpata ọgọstin na-ekwuzi okwu mba afọ emekọtakwa okwu ọkpọta bak I can tell you na maka ọkwa ha bịa ọba gị nkịrọ m n'anya na azụ ka ọ dị anyị kwesịrị ka ụmụ ụka na-adị obibiri ya na-adị ọcha maka mbekọta nwata akụkọ akụ ka agwọ esi n'ofe ebe lepụta esi ka nkene ụmụ ebe anyị bịara maka Jekwu Anikpe nwa ya abịara ihe ekene nka ya ekwu okwu na nke a echekwu ka mkpodo ọnụ mana ebe a na-ekwuzi metụrụ n'obi wesị ka mkpụrụ biko ebe m na-ekwu bụ na ka ahịhịa mekọtana ka anapụ anyị parish enyere anyị ka anyị na-emekọta na anapụ anyị parish enyere anyị elekọpụpụ si esi n'ezi wee bịa ndị nọ n'ụlọ na-ata ahụhụ nne edebe m ebe a gụkarịba ọbịka na-akụkụ ebe a ụmụaka ụmụ agadi nwoke ma ụmụ agadi especially ụmụ agadi nwaanyị ọbanwa so bụka a na-arịọ ndị si n'ezi wee bịa ụlọ bịa ụdị a mee ibe a ga-eji wee mmadụ ụlọ bịa ka o wee na-aba ndị nọpụ n'ụlọ ume maka na ama m ụmụ nwoke mmadụ ole na ole just very true name ndị ọzọ bụ ndị ọzọ bụ ụmụ nwaanyị ọ dịkwa na SS and Paul ọ dị na Emmanuel ọ dị na Zeke ọ dị ka ibere na-afụ wee na-arịọ ka anyị cheweli enyi ka anyị jebe ụka because obodo ndị ọzọ na-eje ụka na-emesi ike obodo ndị ọzọ na-anọ n'ezi ndị nọ n'Aba ndị nọ na Lagos mee harvest mee poor tithe welite na chọọchị kebe maka na onye kwesịrị n'okwu nke na-akụke ebe onye bi ka ọ na-agbaji mana ebe onye bi ka mma bụ ebe mmadụ si wee mụ mmadụ so ka anyị bido ni cultivate this habit of inyere chọọchị si na be anyị aka inyere ndị ọrụ nọ na be anyị aka aka ọ nwere ka ọ ya dị na Chukwu kasịrị ụka ọnwa agụ akpụrụ ụgwọ ọnwa ọ chọwa akwụsịrị ihe na-anụ m ebe a na-ekwu ebe ọ na-eme ibere na-akọzi ibe eji egote ibe eji eme Holy Communion ọnụ nwere ka ọ dị so ndị si n'ezi wee bịa ụgbọ onye nwere ka nara aka na ya eprint bulletin a for 1 year ma 1 month wee nwere ka nara aka na ya ego this Holy Communion instruments ibe eji eme for 1 month 2 months 1 year ime enye Chineke ya akụzi gị karịa ka ọ na-akụzi gị na mbụ n'afọ Jizọs so n'ike wee kwado ebe a na-eme maka mkpụrụ ụkwado ewere oche onwezi ihe mere ọ bụrụ okwu nkịtị ga bụrụ ọrụ nkịtị ga na-akọ arụ mara ma na-akọrọ nkịtị akọrọ m ọrụ nkịtị mbụ na mgbe eji 500,000 naira Igwe nwere swag Chineke nye otu n'aha Jizọs 500,000 naira. Hey, Chineke daalụ. Gbapụ abalị. Thank you very much. My Lord,
chairman of the academy. The academy take a lemon. Where Makan? I'm my big best in open slow. But I know that business on the video. I'm not yes, I'm whatever I want. Very shy. Mama was done. I don't want to pass a bill or one another. Other man, I Paris. Manana didn't matter. I see. I don't know. Which are one of we were trying to find a pleasure at one. What is a problem? Which I am going to work out. I am the money written and why am I? Don't you maybe do a family? Dr. Jekwu, 50,000. John of Bobby, 50,000. No, 20,000. I just bought Mr. Jekwu. 20,000. I just bought the Justice is down. Okay, 50,000. Enda to market talai. Market I get into the corruption. Okay, I'm not better. Okay. Mana nak betul? Aha, tu mana? Dengan karena apa tu? Apa Mama ine la
remove and bless the grace of eternal salvation, that we may experience the intercession of Him, through whom we were found worthy to receive the author of life, our Lord Jesus Christ, your Son. We make a prayer to the Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the image of the Holy Spirit, God forever and ever. We sit. n'isi ụmụ Israel ewere m gozie ha. Okwu nke ose bụ Chineke, biko mere anyị ebere, gozie anyị. Chineke, biko mere anyị ebere, gozie anyị. Chineke, biko mere anyị ebere, gozie anyị. Pasti ada pada total proses seluruh kemudian juga itu sampai mereka nanti ujian
once more, Happy New Year. I can make this report. Ini kini yang mau belajar bekas di sungai pada starutan lah Anikpe, terus kita punya lebu, nah ego, beberapa orang Nigeria polisi, ini easy. Jadi kita buat pilihan telepon langsung yang hidup. Waktu itu kan tak becek, saya waktu itu jadi kini sini kan nak kau dah benar, jadi kini sini makia.
Virginity, brought forth into the world eternal life, Jesus Christ our Lord. N'ihi nke a, anyị na-eso ndị ọma na ndị si n'ọma ndị eze n'ike ọchịchị okpukpe obodo akwụsị ha akwụsị na-asị nsọ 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 ụwa Chineke nke igwe ya eluigwe na ala jupụtara igwe gị otu a na elu kasị elu ọ na-egozi He said, while you go down the path of godliness, may only God of this we pray by sending down the Spirit upon them before, so that they may become for us the body and blood of our Lord Jesus Christ. At the time he was betrayed and later went into his passion, he took bread and giving thanks, broke it and gave it to the disciples, saying, take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you. In a similar way, when supper was ended, he took the chalice and once more giving thanks, he gave it to the disciples, saying, take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many, for the forgiveness of sins. Do this in memory of him. We proclaim your death, O Lord, and profess your resurrection until you come again. Therefore, as you celebrate the body of his death and resurrection, we offer you, Lord, the bread of life and the thanks of salvation, giving thanks that your head was worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world and bring her to the fullness of charity, together with Leo, our Pope, and Dennis, our Bishop, and all the clergy. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray, that with the Blessed Virgin Mary, Mother of Hope, the Blessed Joseph, our spouse, with the blessed apostles and all the saints who have praised you throughout the ages, we may merit to be put into eternal life, and may praise and glorify you through your Son, Jesus Christ.